mụ na ofu nwa anyị nwoke a na-akpọ Uche Mefọ kwuru okwu n'abalị. Oge anyị na-ekwu okwu anyị nwere ihe dapụtasịrị m gwara ya, mana ọ bụ onye m gwara ya mbụ. Ihe m ji na-ekwu okwu a kịta bụ na achọrọ m ịgwa ndị mmadụ ka ha ghọta na ihe dị otu a mere. Oge m siri na prison nata na 2007, Ojukwu nabatara m, ndị ọhaneze ndị Igbo nabata m ọfụma, mere m pati na Ojukwu n'izuzu ya ise na nekwe onye ya wepụtara, ọ bụrụ na achọ ya ga-afọ ya na ọ bụ Wazirike ka anọchi ya. Ya ka ọ gwara ndị pres, gwakwa ndị ọbụla n'ebe ha, ma senatọs ndị soro m bịa mbọsị ahụ. Uchechukwu mere ije meso rest in peace na Ben Obi na ndị otu ha so nnata mgbe okwu ya n'ime ha. Mana Ojukwu akwụsịrị ebe ahụ, dọkọkwa ndị ọzọ ihe dị otu ahụ. Ofu lọya ya kasị elu mgbe a na-akpa Simota, onye deta, ọ kpọrọ ya na be ya n'Enugu si ya n'ode ya n'akwụkwọ na achọ ya ga-afọ ya n'ọkwụ Wazirike ga-anọchi ya. San Simota San, mana oge Ojukwu nwụrụ na isi rest perfect peace. Eze kpọrọ m, tutu eze nyekwa mụ na ya mara ma m onye ọrụ. Ọ sị na oge ya na-ekpe ekpere maka ịgụ arọ ya buru ọnụ 10 ụbọchị ịtọ ụmụ mmụọ agwa ya na ọmụ a ka a ga-enye ọfụ Igbo. Mgwelesi anya ka anụgokọ n'ihe dị otu a mbụ. Ọ sị na oge Ojukwu eze Igbo na-anụ agha na 1967 to 1970, nwanne ya nwoke a na-akpọ Tabansi bụ eze nri mgbe ahụ nyere Ojukwu ọfọ o ji wee chi Biafra oge ahụ. N'ọkwa ya nwere ọfọ ka ya ga-enye m. Mgbe o rụziri inye m ya bụ ọfọ, nsogbu esi n'elu si na nata. Ụfọdụ ụmụnne anyị ndị Anambra asị mba na obere nwa anụnwa ọ bụ onye a ga-ewere Igbo resistance agenda bụ Biafra nye n'aka, werekwa ọfọ Igbo nye n'aka, si na ọ bụ ichere ndị Igbo, na ọ bụ ndị Anambra bụ isi na Igbo, na ọ bụ Anambra bụ isi na Igbo, ma ọ bụrụ na ewere ọfọ Igbo ya nyekwa isi resistance agenda ndị Igbo Biafra, kekwa nke ha ji na-echikwa abịa azọwa ya azọwa ihe ndị Imo. Ihe a na-ekwu abụrụ ọkụ obere okwu, ebido n'ụgbọ ọgụ ya dewe disclaimer na papers. Emegidere ya ruo to the extent that Anambra state government has suspended eze nri na-achọ ibitu onye ya. Ngwa ka ọnụ na-ekwu ekwu n'ala Igbo ji pụta ugbo okwu nwụrụ anaghị ekwu si na ihe a na-achọ ime ugbu a na ọ ga-ebutekwa ọgbaghara n'ala Igbo. Ma ọ bụrụ na nwa amadi a savụrụ Ojukwu ọfụma, Ojukwu asị na ọya ka ga-enye ya, eze nri si na ọya ka ga-enye ya, apụta enyezi ya na ọ ga-ebutekwa nkewa n'ala Igbo. Ebido kwuba okwu. Ihe mere mgbe ahụ abụghị a na-ekwu taa, o buru ibu, mana enwere mgbe o ruziri nke suspend eze na ịchọ dethronement. M si ọbụla otu a na m achọzi, mana eze lesi mba n'ọnụ ọmụmụ gwara ya na a ga-emerụrụ ya
sa na dethrone ya si dethrone ya na ọrụ mmụọ gwara ya mana ka emesịrị ihe niile a anya ọkụ agbanyere na enwe ndị kachara mana High Court Anambra steeti nweta injunction si ekwene ka echi emichere ndị Igbo mana emecha ihe niile anya ọkụ o ji nye ọkụ maka na enwere nkata ndị akpasịrị enwere mkpebi ndị enwesịrị enji na-ekwu ihe abụ ịnanya na ihe na-eme taa na Biafra struggle ọ bụ mainly ndị old Imo nọ n'isi ya onye gwara mefọ n'abalị gara aga na Biafra struggle nke taa ọ bụ sọ ndị old Imo bụ Imo steeti and Abia steeti nọ n'isi ya ndị Anambra nọ mana ha nọsi n'ezi ya so onye Anambra pụtara ugbu a na-afụ anya nọ n'isi ya na IPOB bụ Jemefọ mana asị na-asị bute ya gbuo ya chụọ ya gbuo ya bute ya gbuo ya ha ga-eme ya nka ha ga-eme ya nka ọ bụkwa ka esi eme ya maka na enwere mkpebi enwere bụ na m si na mmesịa mgbe ọwụna eji chọọ ma ka afụ ọwa Anambra ka a ga-ewerekwa ọfụ a odu Anambra ọfụ Igbo a nji taa eze mri nyere m Anambra n'ezi ya leadership of this struggle m ji Anambra ga-eji ya mgbe na-adịghị anya m ga-akpọpụta ofu Anambra odu Anambra chara acha m ga-enyekwe ọchịchị a Ojukwu nyere m n'aka m ga-enyefe ya n'aka maka na Ojukwu bụ onye Anambra onye belesi anya ọ chọrọ ịma agbara nnụnụ nne ya ji felie nka ọ sị na achọ ya ga-afọ ya n'ọmụ eze nri mana mkpụrụ onye Anambra ọ sị na ụmụ ọbụla na-aganye m ọfọ ndị Igbo mgbe onwe o ji pụta Anambra ka m ga-ewerekwa ọfọ a nyeghachi werekwa the leadership of the struggle nyeghachi enweghị onye Imo enweghị onye Abịa ọ ga-erufe aka because mụnwa nọchitere na ha ọnọdụ ha ma ndị chọrọ igbu onye nke a ma ndị chọrọ ime nke a ma ndị chọrọ ime eji na-ekwu ya bụ ụmụntakịrị na-apụtakwa na soshal midia na-akparị ndị tọrọ ha ndị oburu nna ha ụzọ mụta dị ọkpara enwekwara understanding na ihe niile a na-eme ọfọ na ogwu ka Igbo ji aga ọfọ ha ka enyekwara n'aka ugbu a mana ọkwa onye oge Anambra ka m ga-enyeghachi ya for the unity of ndị Igbo for the betterment of ndị Igbo agwara m mefọ n'abalị si na mụnwa recognize all the factions in Biafra struggle gwakwa ya oge ọ na-ayọ m mgbaghara m si enweghị ihe ọjọọ imelụ m enwere onye IPOB megidere m so onye megidere m bụ Nnamdi Kanu maka na Nnamdi Kanu bụ onye okwu ashị ọ tụrụ ashị tụgide m si na m na ndị federal gọọmenti ego na m bụ sabotua na m rapụla ịchọ Biafra ihe niile ndị ọma na ọwa ashị ka ya kwuru maka na ha ncha bụ ashị ya ụmụntakịrị ọkpọkọtara doo ha n'ili si ha kparịwa ụwa zuru ike ụmụaka enweghị m ike ịma m nọ ụlọ bịa fụrụ mbụ dịka m na-agwa mefọ n'abalị mana ga okwunugo okwu mbụ si mba efunugo m ọ sị na ya fụkwara mgbe m bịara London na 2009 na ya so ndị Nnamdi Kanu m si amara m onye egwu
ndị mma mba tagbuo Dr. Ekemba Nwada Amarachi na Nnamdi Kanu ndị mma ya sị ya sịkwa mgbe m si agbara m onye ego mana unu nche nwee ka emegidere m onye megidere m bụ Nnamdi Kanu nye redio ya eweze ya were ka o were kwapụ m mana ihe m na-ekwu taa bụ onye abịakwana ọ sị na ya ga-egbu nwanne ya. E nwere ndị Anambra buru ibu nọ na Bimasol na-arụ ọrụ. Onye ọbụla ga-enyefe ọfụ anyị nyere m and ọchịchị leadership of the struggle ga-abụ onye dị outstanding n'ọrụ onye ọbụla ama. Ọ pụta na onye a ga-abụ onye Bimasol, ọ pụta na onye a ga-abụ onye IPOB, ọ pụta na onye a ga-abụ onye Mobil, ọ pụta na ọ bụ onye Zionist. Anybody is qualified. Mana so ndị na-agaghị adị qualified bụ ndị Imo na Abia nnọchitere anya ha. Onye nsịcha nkwuo ya ka onye ọbụla nwanne ya marụ ọfụma maka na adị ama ama echi asị na ekwuru m na-eme ihe m okwu nkwụsịa ndị na-akparị m ga-akarịwa nke a gbasaziri unu ihe anyị na-eme apụta taa ndị Igbo pụta ha pụta na soshal midia ha na-akparị onye ọbụla. Some bloggers pụta ha sị na ga enweta Biafra ka ka na-akọ m n'ọnụ ọsọ ọkwụgbo ihe ọ na-ekwu. Ị nwere ike pụta maka Nnamdi Kanu mere nke a mee nke a mee ka iwezie na-akparị onye ọbụla ụwasị ike bụ onye oshi, onye nke a bụ onye oshi, onye nke a bụ kwụma na-ekwu onye na-akpụrụ onye oshi. Ngwa ka ịkwa nke ị na-eme enwe nke ị na-eme sọ ọnụ ka ị nwere ikwu na-akparị onye ọbụla. Mana nsogbu anọ ndị Yoruba nwere OPC, with OPC Obasanjo awụrụ prezident. Ndị Niger Delta apụta nwee Ment with Ment Jonathan awụrụ prezident. Ndị Igbo enwe Biafra mana enweghị ha ji Biafra nweta ugbo maka na ha nwa anọ n'udo, ha nwa nwụkwu onwe ha n'anya. Mana nsogbu anọ ọ mmadụ ga-asị gị pụta n'anwụ, a na-asị nwoke oke nta pụta n'anwụ. Ndị a na-apụta na soshal midia na-akparị onye ọbụla unu jisi ike kparịwa kekwanụ aga-enweta Biafra, aga-enweta Biafra, unu nwetara nne Biafra nke a gara na aga extent a gara n'ọkwa mụnwa mana UNPO mana Tonifa mana today ịnọ n'ugwu elu na-efe na-erutowa ha na Western Coast, West African Coast, a na-asị ekwe Biafra a na-ahụ ya n'ugwu elu na-ahụ ya da navigational system. Enwe onye ọzọ ihe awụ ihe a na-eme na emeta na Black Bear ka anyị kwugbuo ya, ka anyị mee karakara, ka anyị mee nka, ka anyị mee nka. A na-emeta ya otu ahụ ọfụ n'ogu Chukwu na-enye ya mmadụ. Onye ọbụla ji ọfọ na-ekwu okwu achị mana onye pụtasị awụ oburu nna ya ụzọ mụta dị ọkpara a na-eme ya anya ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Onye nwụrụ anwụ enwezi ihe ọzọ ọ na-eme na-abụghị ihe ụra. Ịpụtasị na iburu nna gị ụzọ mụta dị ọkpara na ọ bụ nwaziri ka a ga na-eze a na-elene gị anya ka amaba nke ị ga-esi were ya mee ụra ga-eju onye nwụrụ anwụ afọ.